Kai when we create this awareness, I got do ụmụazị ajụjụ n'asụsụ Igbo. Kai when made this little competition. At the same time, Mrs. Ebele create a YouTube channel. Etu oge si when we na-educate, most especially ụmụazị nọ na diaspora. Ndị na-anọrọ n'ala Igbo nwee the opportunity iji wee na-asụ Igbo. So all these things be how you get showcase this night as side attraction. Ife gbasata na website a bụ Ogbuefi nweta ibi ya n'Ọnịcha n'Ogboli Eke ga-akọwala anyị wee ọpụta the woman dey in charge. Ọ maara ọfụma maka ya. O kwụsịzi ya ọkpọ the woman dey in charge. Hello. Hi. Hello. Hi. Please. At this junction, I think it's better we speak in English because most of us here don't understand Igbo language. The introduction of Igbo Lingua Academy has been one of the programs School Igbo has in mind of producing by next year. But luckily for us, our brother and our wife decided to start it this year. Our children in Padova need to start speaking Igbo here. Already, we've succeeded having our wife and our brother that has a program for this. So, ladies and gentlemen, please, our wife in question, Mrs. Ebele, will elaborate more on this topic. So, please, can I have attention of my wife, Mrs. Ebele, please. Now, follow this woman. Yes, he made a program. There were me. There were me. Madam Panola. I will do that one money. Me and Madam Panola. Don't die. I found Mother, n'ụbọchị taa abịamike ọpụtara ndụ ihe gbasara Igbo Lingua Academy. Na mbụ ihe mere nji were malite Igbo Lingua Academy na nchọrọ ịkọwara ugbu a, ọ bụrụ ezigbo ihe mere na m kwụ n'iru unu ugbu a wee na-ekwu okwu a maka na o tobere aka mụ na ụmụ gbazotara obodo a, mana ọ bụrụ ezigbo ihe mere na ụmụ ma ha asụ ụmụazị ndị ọzọ na-asụ Bekee. So anyị machọkwara ka ụmụ anyị sorokwa na-asụkwa Bekee otu ndị ọzọ si asụ. Anyị wee chefuo na anyị kwesịrị ịtọ ntọ n'ala obodo anyị. Abịa n'obodo anyị bụ Naịjirịa, ndị nwụtara ya ọfụma bụ ndị ugwu. Onye ugwu ya asị gị na ya agaghị asụrụ ụmụ ya Bekee ka o ruo n'ụlọ akwụkwọ onye nkụzi akụziere ya Bekee. Nọ ya bụ ihe mere ya ji akwụ ụgwọ akwụkwọ. Mana ndị Igbo anyị ga-asị mba, anyị ga-asụba Bekee. Orukwe n'ụlọ akwụkwọ ekwukwa ụgwọ onye nkụzi akụzikwa Bekee. Mgbe gbagote ebe a, mgbe ruru n'ụlọ akwụkwọ ofu ụbọchị, nwa m wee mee ofu ihe o mere, ofu agwa kpara, nchọ ikwu ya okwu. Ihe m sụrụ bụ Bekee. Anọtụ ihe m chọrọ ka ị mara bụ na ndị Italo niile ị na-ahụ, ọtụtụ n'ime ha na-ahụ Bekee, mana ha na-ezo ya ezo. Ọzọ bụ na ihere na-eme ha maka na ha achọghị ịsụ ya, maka asụọ ya ebe na ị ga-asị na ha asụtara ya ọfụma. Aga m egbu ịchafụ. Nwaanyị na-afụ na spirit. Kpọọ nwaanyị aka, ọ nwaanyị tụrụ ya. Mgbe ya wee fụ onye China nọ mma. Douglas and onye China wee na-asụrụ ụmụ ya asụsụ obodo ha, nwatakịrị nwa a na-ahụ ya ọfụma. Mana chọrọ ịgbawa m na tinye gị ihe ebe a na amaghị otu m ga-esi wee sụ ya ka ọ ghọta ihe m tinye gị ihe. Nkwuo ya na Bekee, onye ọcha ga-anụ na m si tinye gị ihe. So ihe a wee ju m anya, wee sị ka ihe m ga-eme ka ụmụazị a na-anụ asụsụ Igbo.
nsụbịa n'ụlọ mgbe ụfọdụ emekọtakwa anyị asụgharịkwa wee chọpụta na anya ha na-adị n'ihe onyonyo anya ha na-adị n'ekwentị wee sị ka m tinye ya n'ihe onyonyo ka ọ ga-abụ mgbe ọbụla ha tile ihe onyonyo si ha ngwa tinye n'ihe ahụ ikwu na eziokwu kemgbe m bidoro ya si ha tinye n'ihu m ga-elerịrị ofu abụọ atọ maọbụ ịnọ n'ụbọchị ahụ m bidoro ya ihe dị iche wee dị ibu ya ọsịsọ ana m ayị unu biko ama m eji mgbe m wee mara bụ onye ọzọ a sị jiri be gị wee mara ka bụ onye ọzọ dị ama m na ọdị ọtụtụ ndị nwere ụdị nsogbu ahụ nwere ọbụrụ mmadụ niile biko biko binyere na ya aka n'akwụkwọ ahụ kwado anyị kwado m ka ije m wee na-aga nke ọma sọskraịbụ bụ onye ndị bekee na-akpọ sọskraịbụ afa chanel ahụ bụ Igbo Lingua Academy biko wepụta ekwentị gị wepụta ekwentị gị Igbo Lingua Academy. Yes, Igbo Lingua Academy. ana m asụ Igbo ọfụma amụrụ m n'ugwu Awụsa ma na-etoro m n'Ọsụmo onye nwe Ọsụmo dị n'ihe ala local gọọmenti Anambra steeti so ana m asụ Igbo ọfụma ana m akụzi Igbo ọfụma by next year abanye ahụ ọzọ enwere m 30 days course I'm working on ọ ga-abụ free of charge aga m etinyekwu ya na that place so onye ọbụla chọrọ ịnụ Igbo ma nwoke ma nwaanyị ma okenye ma ụmụazị ịchọ ịghọta Igbo biko binyere m aka n'akwụkwọ na-etinyekwa anya biko wepụta ekwentị gị ana m ya wepụta ekwentị gị ihe nwanne ya aka na YouTube Igbo Lingua Academy. You went and I got to the school for only phone. Okay, that's not even phone. Okay, the phone.